Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ marriage and African spirituality. Marriage and African spirituality. I were agwa gị na marriage is spiritual. Marriage is spiritual. Onye akpata na ọtụtụ religion dị iche iche na-afụta marriage like sacrament. Marriage is spiritual because marriage is a union of different forces coming together. Echefuna na gị bụ nwoke chọrọ ije n'ụwaanyị nwere entities of powers ndị so gị n'ihe niile mere ihe ji wee dị ebube sikwa n'ofu agbụrụ dị iche. Nwaanyị ahụ ị na-eji ije sere agbụrụ na be nna ya nwere mmụọ so ya bụ nwaanyị nwekwazi mmụọ so ezinụlọ ya na obi ya nwaanyị si wepụta. So all marriage of two forces, that is two forces marrying themselves together. So therefore for marriage to work a ga-enwerịrị alignment. Ihe ndị aka ịbịara ịkọwa ige ntị na nkụzi a ga-save many people from experiencing broken marriages. Yes, it's on the rise now. Marriage a ga-enyere gị aka mmadụ ka ị ga-esi wee mee na ihe ị nwere ike ime ka ndị nke ha ka nọ na the verge of collapsing nwee ike save their own. Ndị nke nyekwazienụ ndị na-achọ ịba aba ka ha ghara ime mistake. Ihe ahụ part 1 ka anyị nọ na taa. Before we dive into today's lecture, important announcement. Echefụta na anyị nọ na month of September. Taa ka ọ na-agwụ na taa anyị ga-ejekwaje na mmiri kpee ile ọma n'aha mmadụ niile sonyela anyị bịa na temple chụọ aja ke ndị amoosu gbukwazi ebu wee saraka. N'isi ụtụtụ a ejego na temple chụọ aja ka ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela anyị all over the world. The friends of the temple, the children of the temple, the members of the Restoration Evangelical Mission and the consecratory group. Etu a ka anyị si eme ọnwa ọbụla. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị distance abụrụ ebere ihe ị ga-eme ewe chat na WhatsApp forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. Then you make a token donation to the account number. You chat them na WhatsApp ya gwa gị other details we need for you in order to book you. Remember, distance is not a barrier. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja WhatsApp number eji nweta mbụ bụ 0805 7837 672 or 0813 8243 871. Now on screen, you have to know these numbers. Now let's dive into today's lecture. All got this short, but pay attention. Get the guy who can go marriage. I put a marriage is spiritual. I put na auto marriage in a collapse today because the foundation was not right. Oh, actually, can consider some basic things in what you consider about marriage. On I want to them marriage. Here I have a series. Talk I will part 1. Yeah, it's a part 2. Make sure no one key if not again. Marriage is spiritual, and they all because of not to them mother. And they pay attention based on the to has a water when auto marriage is a collapse. Yes, including my humble self, my experiencing with Basaro marriage. Yes, and he will avoid some certain mistakes in the marriage. So pay attention throughout this series of marriage and African spirituality. So here na chekwa na mgbe na anụ nwaanyị na anụ the forces isi nwaanyị anwa. Yes. So pay attention na your own root, your own forces. And the forces nwaanyị na-eje ka ije anụ maka na ị na-eje izere agbọ. Marakwa na the two families na married onwe together. And ka ị na anụ nwaanyị ka ị na anụrụ ihe suenu. Gị nwoke, gị nwaanyị ka ị na-eje ti na anụ nwoke ka ị na anụrụ ezumezu mmụọ sue. So put it into consideration. Onya forces isi na forces isom aga-enwe harmony. Gị nwa na onwe gị bụ nwaanyị malụkwa ịdịkwa dị irube isi na forces iso nwaanyị nwoke a ka enwe harmony. Ọtụtụ marriages na collapse and ọtụtụ ihe na-eme butie enwere ndị marriage ha collapse as a result of spiritual aspect.
mana ana m achọ ịgwa gị na enwere ọtụtụ ndị mmadụ nke ha na-collapse because of physical aspect, character. The character adịrọ compatible. Then mana n'ime na character adịrọ compatible, when they fail, ha si nọ ndị otu maọbụ nọ ndị mmiri ma ọ achọ ụmụ mmụọ a ga-ebe. And I'm here to tell you na ọ bụrụ marriage ọbụla collapse na esi nọ ndị mmiri maọbụ na ụmụ mmụọ collapse marriage gị. Most of the times ọ na-abụkarị character, because let me tell you one thing you don't know. Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, enwere ike iji aka ya chọtara nwaanyị. And note, na nwere a particular man ma ọ bụ a particular woman a ga-asị na iwurite n'oge nyere ya ebi n'ụwa. Ọ bụrụ eziokwu. Kama ana m achọ ịkọwara gị na enwere etu esi wee nwee the melancholy, the sanguine, the this and that. Ịghọtago? Etu esi wee nwee the fire element, the water element, the air element, the land element. Ihe niile awụ etu aka esi wee nwee compatibility. Etu esi nwekwa spiritual numbers from 1 to number 9. Etu aka esi nwee compatibility. The most important thing na ịmara ihe kwesịrị ịma. Spirituality ọbụrụ cast on stone ka mmadụ ofu atụ na Bible. Maka na ndị na-abụ na-akụzi nkụzi ejiri m ọtụtụ ihe ịma wee na-amara gị atụ. Mmekwu through other spiritual books which I have read or personal encounter m nwa nwere utu ụmụ mmụọ. Maka na ị nwere ike ịghọ ya ịgbaghọta ya. So ka nsi na Bible ịma maka ndị ga-asị m ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Ichetalụ mgbe nwoke sịrị abịa wuru nwoke wee nye nwaanyị. Dọtara ya? Enwere nwoke a wee nye nwaanyị Adam. According to that Bible na Genesis chapter 2. When Adam woke up, ọfụna onwe nwaanyị nyere ya, ọ wee sị na nke a nwunye ya. To cut the whole story short, mgbe e nyere Adam batara, ọ bụrụ na nwunye ya ejego ode taa bụrụ isi asị ya tara. According to that alleged story, achọrọ m iji that story wee kụziere gị ihe. Atatizie mkpụrụ isi ahụ mgbe di ya batara, o wekwa mkpụrụ isi ahụ wee nye di ya wee taa ya. Mgbe Chukwu oge kpọziri ha sị ha kere ebe ụnụ nọ, ha wee sị na ọgba ọtọ. Ha wee sị Adam onye gwara na ịgba ọtọ. Gị na nwunye gị ọta na mkpụrụ isi asị ya tara. Adam wee sị na ọ bụ nwaanyị nyere m. He began to blame God for giving him a wife. Also, no, instead of Adam owing responsibility, yes, nna m ukwu emeghego m megide eluigwe na Adam chọwa onye ọya apọshọn blame to. Also, no nwaanyị nyere m. Chukwu oge wee kwa aka Pilate wee sị onye abatara eji wee dị na Bible na he who find a wife findeth a good thing and he will receive blessing from God. Nke ọ dị meaning na ọ bụ gị nwa bụ mmadụ, gị nwa nwoke na-ene m anya, gị nwa nwaanyị na-ene m anya, must find a soulmate yourself. Then Chukwu oke agọzie unu. If n'ọdịnala Igbo, gị nwoke na-achọ nwaanyị, gị nwaanyị na-achọ di, mgbe ọ bụ na gị na di gị zukọtara wee kwuo na unu ga-anụ onwe unu, akpọzi ikwu na ibe, bọsị a na-eme ego, bọsị a na-agba nkwụ, ikwu na ibe anọrọ, unu emekwa expression of that love. Nwaanyị eburukwa mmanya n'ime ihe ndị mmadụ niile wee jeekwa n'ihu di ya wee sekpuru ana wee binye di ya mmanya akụ aka na ọchụtago onye ga-abụ di ya. Ọchụtago onye agha abụ di ya nwa ha ebiri. So ọgụ nwa awụ mmadụ ga-achọta, ọ bụrụ Chineke ga-achọtara gị onye nke abụọ, bụrụ ị ga-achọta Chukwu okike agọzie. Etu o si abụ nwata nwaanyị chọọ udo di ya, chọta di ya ebinye di ya mmanya, nyara di ya ebirizie jekwu nna ya. Nna ya wee sị ha nwa m wee gọzie ha, sị ha mụọ ọmụmụ gbakwazi ụba ntị ọ dị. So n'ọgụ nwa ga-achọta. So stop waiting for Chukwu okike ka ọ bịanye gị nwaanyị. Ihe ịma bụ based on your own character. Ụdị mmadụ ịbụ ịmadụgo na ị ga-achọwakwa ụdị mmadụ na-eme ka gị, onye gị na ya na-eje the same place, onye nwere the same vision na knowledge, onye nwere the same vision gị na ya na-eje the same place, onye ọ ga-adabara gị ya. Ọ ihe ndị aka ị kwesịrị ịma before you make a choice. Kwụsị make a choice based on physical beauty or whether ihe onye anwa possessed na ndụ a now, maka na ọ dị adịgide. Onye mistake ndị mmadụ na-eme. Nke ọdọkwa nchọrọ imerụ tata bụ high point highlight ka nchọrọ echi ka anyị ga-dissect with so many things. Ihe ọdọ nna-achọ ịjụgo bụ ọ na ịmara na gị bụ nwoke jere nụ nwaanyị ga-enwe vision iji purpose gị. Nwaanyị wụ a soulmate, nwaanyị wụ onye bịara inyere gị aka, a helper ka o nyere gị aka wee achieve that your vision. So gị nwoke ya akwụ n'ụkwụ gị na nwee ya own vision,
what you want to achieve on earth as a priest of the whole of the household. Nwaanyị na-eje achọta bụ nwaanyị ka o nyere gị aka wee achieve that your aims and objectives. Ịghọtara ya? Ọ bụrụ nwaanyị ga-elid gị nwa bụ nwoke ga-akwụ n'ụkwụ gị na-abụ. Yes, nwaanyị enyezi support. So nke ọzọ malụ n'ala Igbo ada ele nwaanyị ele. Gị nwaanyị na-ege m ntị ga-amakwa ọ bụrụ na ị dụrụ ready ịdị submissive to your husband, don't get married. Ọ bụrụ na ịghọta ihe marriage bụ, marriage abụrụ ndị ọcha bịara nye ndị be anyị wrong ideas and belief, thinking that di na nwunye bụ ofu isi. Ọ bụrụ eziokwu, adịghị enwenata two captain n'ofu ụgbọ. The man of the house bụ Chukwu gị, nke ọ dị. Nwaanyị of the house bụ Chukwu. Ọ ndị Igbo bụrụ na-akwanyere ụmụ nwaanyị ugwu. Nwaanyị pụta ụtụtụ ije kere dị gị si di m Eze-Ana Ugochi tubelu ụtụtụ ọma nna anyị ogunata gịwa ụmụ na di ya atapụọ ya kpọọ ya osodi eme obi die tuo ya afọ ị na-etu ya gọzie si ya nwunye ma ọ ya adịrị gị mma. Ịghọtara ya? O wee binye etu a ka ọ dị na mbụ. So ihe ọ pụtara bụ nwaanyị pụta ụtụtụ ụdị tuo nna anyị afa. Oge nwoke bụ nwoke, oge ọ na-agba mmụọ nwoke abụrụ nwoke. Ọnya mere na kịta ara nwoke ara abụzi nwoke. Nwoke nwere ike ichekwawuzie mbụ. Mgbe nwoke bụ nwoke, nwoke na-akwụrụ nwoke bụ dị isi na-ebu ogiri. Maka ọ bụrụ isi na-ebu ogiri, isi na-ebu ogiri bụ ogiri. Isi adịghị ebu ogiri bụ ogiri, ogiri ajụjụ ya ọnụ. Nwoke bụ isi na-ebu ogiri. Nwoke wụ ọgbụ na-eche ndo ezinụlọ ya. Mgbe nwoke bụ nwoke, nwoke wụ isi bichiri ụzọ na-eri ube mma. Ihe ụfọdụ chi ime na ezinụlọ ya, nwoke wụ ya agba chel. Oge nwoke nwụ nwoke, nwoke na-apụ je jụọ ese mmadụ ihe o kwesịrị ime medo ngwuru bụrụ aka ji ọfọ ngwuru mgbe nwoke wụ nwoke. Mana kịta ihe a na-enwe kịta azị abụrụzi nwoke ka a na-enwezi, because na ụmụ nwoke hapụsịrị ịbụ nwoke ide di nwenụ ezinụlọ. Ọ hapụzie ya kịta nwoke enweta kịta ubebis gbaa ya abụtaja na-akpọ ubebi ị na-asa ịmakwa ihe bebi nwe onye ka na-aṅụ ala. By then a na-ebeletụrụ gị, and by then ịkwụrụ ọzọ n'ụkwụ gị na-abụ ihe ọzọ dị protector. A defined go some of you know as no nwoke ka you are no longer man. Nwaanyị na-etere gị na-agwa gị ihe ị na-eme. Nwaanyị kwesịrị ịdụ ọdụ, yes, mana ọ ga-abụ ọdụ ka ọ ya adụ gị tụọ ị ga-alụ gị nwa na onwe nwoke si ka iji bụrụ nwoke ịdaiset ya. Mgbe bụ nwoke na-abụ ọnọgide n'ụlọgide ụlọ ahụ tụta nne ezinụlọ ya wọchị ya back of ezinụlọ ya nyenwa wụ the pillar. Mana kịta gịnị ka enwe kịta? Nwoke na-aṅụ ala, o nwere okwu aka ya. So maka ihe ya ịfụ na ya bụ famili ya nwa nwoke adara elidi na-anọghị shambles. Malụkwa agwaghị na highlight ka anyị na-ewepụta today, anyị ga-ada set way tomorrow. Malụkwa na mgbe ị ji anụ nwaanyị na igoro nwaanyị ego. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na agbakarị gị ego eji wee zụ nwaanyị ruo na eji ị ga-eji wee nụ ya ịma anụ nwunye nwa onye ya kwụọ ụgwọ ya. Ihe ị na-eme borrow. He went to that family and borrow. He begged them to borrow you, to loan you their daughter. Ka gị na ya je wube ezinụlọ ọhụrụ. Ọnya kpatara na o wee ike asị weta obere ego anyị mere n'isi nwaanyị nwere ihe ọ bụ mmanya na nne ndị ọzọ isiri ewu iji gwa ikwu na ibe na ife yi nwa from today going forward abụrụgo onye gị na ya ga-ebi ka gị na ya were ezi ezinụlọ ọhụrụ. Ọ bụrụkwa ọgụgụ ka igori ya. However, the woman na onwe should understand na ọgụ nwa na onwe gị bụ nwoke nwere division n'isi gị na ya ha ihe ọ bịara ụka ọ bịanyere gị aka wee achieve that vision. So mgbe ọ bụla ịbụ nwaanyị na-achọzi ka gị na di gị gbawa aka ka a mara onye na-achị ezinụlọ na ịpụgo na track, and I can tell you that marriage will crash, and ọ crash I don't say nọ ndị mmiri na-eme gị ntị ọ dị. Ihe ndị a niile ewe ihe ị kwesịrị ịmata na marriage. Then marakwazie na igoro ya ego ọnya kpatara o ji abụ onwe ihe isi na-awụ ya ịgwa ndị be ha ọnwụọ ime enyi na tel na-agwaghị ndị be ha kọwara ha ihe buru ya maka na eresịrọ gị eresi. However, gị bụ nwaanyị ga-adị submissive to your husband maka na mmadụ nwa ọgọrọ ewu na-ata ịma abụkwa ọkpọ onye kpụ ya. Ọnya ka o ji dị mma na ị ga-enenecha enene dị sure na onye a na etu o si aghọta ihe na etu isi aghọta ihe bụ ofu na ebe ọ na-eje in life wee ebe ị na-eje. Ọ bụrụ na gị na ya dịrọ compatible, that marriage will not work. Ana m achọ ka nkọwala gị ihe ndị a. Sonyere anyị na part 2 ka anyị kọwala so many things ị kwesịrị ịma in marriage. Kwesịrị ihe ị kwesịrị ime, ihe ga-abụ key focus
ihe ị ga-enere anya ka ị ghara ime mistake ọtụtụ ndị ọzọ melụ. Yes, I'm talking out of experience. I can tell you no nwere some certain things ị kwesịrị ide look out for. O nwere ihe ị ga na-achọ na nwaanyị, o nwere ihe ga-egosi ihe ị ga na-achọ na nwoke, maka na nwoke onye bụ akwa na-agbara onye bụ mmanụ ka onye bụ mmadụ na-agbara onye yi akwa ọcha. Mana please and please, ọ bụrụ na ịbụ nwaanyị chọrọ ịnụ di, chọrọ ịdị submissive to a man, forget about it. But I can tell you na as African woman, ị need somebody ga-abụ onye nke gị. Ọ n'ụwa mgbede ka ị ga-ama uru di na-aba. Ọ bụrụ na abụrụ ebidosia, bụrụ kịta ị ka dị young, n'ụwa mgbede ka ị ga-ebe akwa ndị eri. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a maọbụ na ị chọrọ agbara gị afa miri emi, chat ya m na WhatsApp. Chetakwa na title ata ahụ part 1 na part 2 na-abịa tomorrow. Ka anyị tiwara gị aka oyibo nsogbe. WhatsApp nọmba ihe nweta mbụ 08057837672 or 08138243871. Na ya na screen gị ga-afụ nọmbas ndị a mkpọrọ. Ekpere, ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri ime ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessing of Chukwu pụrụ ime ihe be with you all. May the God of Africa bless you. May you be protected, may you be favored. May today, being Eke Market Day, favor you. May the angels of God na-alụ ọrụ n'ụbọchị tata ụbọchị Eke udoro gị bido ugbu a ruo mgbe niile ebi ebi. Ya gazie, udo dịrị ọnụ.